Ifochakpi wọ nkịta nyara akpa nsị agwụ n'ọhịa. O nwere otu mgbe n'otu obodo a na-akpọ Mgboro, e nwere otu nwoke aha ya bụ Okoro. Otu ụbọchị ahịa Eke ka Okoro kpọrọ nwa ya nwoke aha ya bụ Okonta, ha wee bilie ịga ahịa. Ka ha na-aga, Okoro sekpụ ịnyịnya ibu ya, ebe nwa ya nwoke Okonta na-eso ha n'azụ. Ka ha na-aga n'ụzọ, ha zuru ụfọdụ ndị obodo ha ndị na-aga ahịa. Ha kelere ha, ma n'oge ha gafechaa, ndị a Okoro na nwa ya zuru n'ụzọ kwụsịrị, wee bido wee kọba, wee gbapụba aka, wee na-asị, kedu ụdị mmadụ Maazị Okoro bụ? Ifụkwa ka o si buli ịnyịnya na-enwere ihe dị na ya, wee rapụ ntọntọ nwa ya nwoke ka o were ụkwụ na-aga. Maazị Okoro abụọkwa ezigbo mmadụ. Ka ha kwuchara nke a, Maazị Okoro nụrụ ihe ndị ya kwuru. Unu ma ihe o mee? Maazị Okoro kuru nwa ya Okonta wee dọkwasị ya n'elu ịnyịnya ibu ya, ha wee na-aga. Ha gakọtakwara n'ụzọ wee zuo ụmụ agbọghọ obodo ha ndị na-aga mmiri. Oge ụmụ agbọghọ kenechara Maazị Okoro, ha kwụsịrị wee gbapụkwa aka. Unu makwa na nwa Maazị Okoro enweghị nsọpụrụ. Kee nnọọ ka o si wee nọrọ n'enyu ịnyịnya ibu, wee rapụ nne ya kagolu nka megolo okenye ka o sekpuru ya na ịnyịnya wee na-aga. Nwa a bụkwa ajọ nwa. Nke a ka ụmụ agbọghọbịa kọchara. Maazị Okoro nụkwara ihe ha kwuru. O wee kutuo nwa ya n'elu ịnyịnya ibu, nyawa n'onwe ya wee nọkwasị. Nwa ya nwoke wee selu nna ya n'ịnyịnya ibu wee na-aga. Oge ha pụtalụ n'ụzọ kwa, ha zụlụ ụmụ nwanyị ndị na-aga ọrụ ugbo. Oge ụmụ nwanyị a na-eketelu ihe nwa Okoro na ịnyịnya ibu na-eme, ha wee gbapụ aka. Kedu ụdị nna Maazị Okoro bụ? Kee nnọọ ka o si wee nọkwasị n'elu ịnyịnya ibu, wee rapụ nwa obele nwa ya nwoke ka o sekpuru ha. Maazị Okoro abụọkwa ezigbo nna. Maazị Okoro nụkwara ihe a ụmụ nwanyị ndị a na-aga ugbo mere. Unu maazị ihe Maazị Okoro mee? Maazị Okoro kuruzie nwa ya nwoke Okonta wee kukwasị ya n'elu ịnyịnya ibu, ha wee na-agazi. Ka ha na-agakwa, ha pụtara n'ụzọ wee zukwe ndị ọzọkwa na-agakwa ụmụ ahịa. Ha wee bido kọbakwa ọzọ. Nnọọ ka nwoke a na nwa ya si wee bulu nnọọ onwe ha wee nọkwasị n'elu ịnyịnya ibu a. Ha chọrọ igbu ịnyịnya a. Nwoke a na nwa ya abụọkwa ezigbo mmadụ. Kee ka ha si wee bulu onwe ha wee dọkwasị na nwa obele ịnyịnya ka ha nọ gbuo ịnyịnya. Ka ha kwụsịrị nke a wee gbapụ aka, Maazị Okoro si n'elu ịnyịnya ibu wee rituo ma kutukwa Okonta nwa ya. Unu masị ihe Maazị Okoro mere? Okoro dọnịba wee bunite ịnyịnya wee dọkwasị n'azụ ya.
ma gwa nwa ya nwoke ka o jide ịnyịnya a n'ụkwụ ka ụkwụ ịnyịnya hapụ ịkpụ n'ala. Nke a ka ha mere wee si otu a wee buru ịnyịnya wee gaba n'ime ahịa. Oge ha batara n'ụmụ ahịa, ebe ha gafee, ndị mmadụ a na-ene ha anya ma na-achị ha ọchị. Ebe ha gafee, agbakọ na-ene ha ma na-achị ha ọchị. Ụfọdụ bidoro wee kwube na-asị, anya ọ dịzikwa Maazị Okoro mma? Kee ka o si wee bụrụzie Maazị Okoro na nwa ya bụzi ndị ibu ịnyịnya ha kwesịrị ịnọ n'enu ya, ọ bụrụzie ha nwa ga-ebu nya bụ ịnyịnya. Ọ dịkwa ka isi mgbaka ọbịago Maazị Okoro, n'ihi na agwa nke a adịghịkwa ka agwa mmadụ ga-akpa. Nke a ka ha kọgidere na-achị ọchị. Okonta wee kpọọ nna ya, nna m, ị na-anụkwa ihe ndị mmadụ na-ekwu? Ịfụkwa ka ha si achị anya ọchị? Ka ị butuo n'ịnyịnya. Mana nna ya si ya, nwa m, mba, anyị agaghị ebutu ịnyịnya n'ihi na ibutu ịnyịnya ndị mmadụ ga-afụkwa ihe ọzọ ha ga-ekwu. Maka na adịghị emetụ ụwa mma ifochakpi ụwa.